nzu bụ ihe ụtọ. A sị mmụọ na-agba niile m nọ ebe a ha bịa ma nzu n'aka maazị a na-echu echu ma nụ nzu na-eke ma nna oria ma nna afọ ma nna nkwọ. Ọ dị mma zuo oke ya amụma si nwoke nwaanyị nke na-achụ nta nda ishitu ya n'ala ekwurarị aja nsọtụ ya bụrụkwa ala bụ aja. Onye anyị gọziri agọziela ya, onye akọchara akọchala ya. Ihe anyị na-agwọ ọgwụ ọrịa, anyị na-anapụta ndị mmadụ, anyị na-egbu egbu, anyị na-azọwa ọzụzọ. Ọnya anyị kwuru kwere ụtọ ya zuo oke ya amụma. Anyị si ihe ọma mere ihe ọjọọ emere o. Mmanụ elebu ndị agwa mgbe mmiri ga-ama eze. Unu ekwekwala ụzọ gaa. Ọsọ nkirikiri ka a na-ekiri udele, a na-eri udele eri. Naanị gburugburu ka a na-agba ụka ose, a na-arịkwa ụka ose elu o. Ọ naanị mgbe eboka darụrụ ala, ọ ya arịwa ya elu. Ajikwa oge, ajikwa ọfọ, ajikwa ọla ọla. Onwe onye anyị megidere. Onye anyị megidere ya gbaghara o. Ọkwa odo ka m ji n'aka. Eji m odo ndị mmiri ji odo agwụ. So onye chiri ka o chiri ya ezere. Odo ndị mmiri nọ m n'aka, odo agwụ nọkwa m n'aka. Asị m ndị agwụ ha bịa maa odo, ndị mmiri ha bịa makwa odo. Onye chiri ka o chiri ya ezere. Ọhịa ya dị nwoke mma, ya dị nwaanyị ma mmụọ na-agba niile m na-anọ n'ebe a ma n'odo. Odoro na-eke, doro n'oria, doro n'afọ, doro na nkwọ, ụbọchị anọ ya asatọ, asatọ ọra asatọ ya wiri na-eshi. Ọhịa ikwu mana n'udo ka anyị na-ekwu na ngọzi su elu, isi nka, ọganiru, ahụike. Ọmụ ọwa akara ka eze nwaanyị oji mmiri agwọ ọrịa. Ụlọ ọma akụ, ụlọ ọma ego.